ọ bụ n'abalị 7 n'ọnwa Septemba n'afọ 1940 ụbọchị ahụ ka anyị na-ahụ mwakpo nke a wakporo United Kingdom. Na mwakpo ha wakporo ha ka ebibiri ọtụtụ ihe, ọbụladị ndị mmadụ, ọbụla ụgbọelu ebibiri. Ọ bụ ihe ndị Germany na-akpọ Blitzkrieg. N'ụbọchị ọjọọ ahụ, ọ bụ ofu ụgwọ ọnụ ofu onye ka eji chịkọta obodo dị iche iche. Kwamgbe nzukọ Kraịst ji were okwu Chineke na-agba ndị mmadụ ume, mgbe a ka eji wachite owuwe anya ndị mmadụ, wachite olileanya ndị mmadụ. Ndị mmadụ ndị si ebe dị iche iche okwu Chineke bụ nke ha kwenyere, wee jidesi okwu Chineke ike, ha wee were okwu a ji guzokwe ndị ọzọ agha. Mgbe aha ka eji wachite obodo ahụ. Ndị enyi m, a ma nabata ụnụ na ihe omume GCK kwa ụbọchị, ebe Pastor Kumuyi na-agwa anyị okwu nke ọ na-agwa anyị bụ okwu o bidoro n'ọtụtụ afọ na-agwa anyị, ọbụla n'ụbọchị taa ọ nakwa na-agwa anyị okwu a. Ọ nọ na-agwa anyị okwu nchegharị, okwu nzọpụta, okwu nnwere onwe, okwu na-eweta ịgwọ ọrịa. Biko, okwu a bụ nke gbụrụ ọkpụrụkpụ, okwu a bụ nke na-eme ka obi anyị lọọ ji, okwu a bụ okwu nke na-ewuli anyị elu. Biko okwu a na-abịa, biko nwanne m, nabata okwu a. Ọ bụ okwu Chineke ji na-eme ka anyị nwee ike n'ime Kraịst. Akwụkwọ Hibru isi nke 1 amaokwu nke 2, ọ sị Jizọs jidesiri ihe niile aka ike site n'ike nke okwu ya. Biko, ọ bụ ihe ịtụnanya. Biko, enwere ọtụtụ ihe ị ga-erite n'uru dịka ị na-anụ okwu Chineke. Dịka ị na-anụ okwu Chineke, ị ga-eritekwa ike nke Chineke, rite nnapụta nke Chineke na-eweta site n'okwu ya nke na-enye ndụ. N'akwụkwọ Jọn isi 4 na amaokwu 50, Jizọs wee sị ya, ọkpara na-achọ ịnwụ, ọ nọ n'ebe dị anya, ọ naanị nna ya nọ n'ebe a. Tutu onye nwanyị Jizọs Kraịst, nna ya chọrọ Jizọs ka ọ bịa na mpụta ihe n'ebe a, wee metụ ya aka, wee tee ya ihe. Ọ chọrọ ka o metụ ya aka, mana Jizọs sịrị, gawa, emewo ka nwa gị nwoke dị ndụ, lawa, nwa gị na-adị ndụ, mkpụrụ obi gị ga-adị ndụ n'abalị a, arụ gị ga-adị ndụ, ihe ọla nwụrụ anwụ na-arụ gị, ọ ga-adị ndụ n'abalị a n'aha Jizọs. Okwu ahụ gaa n'ụzọ gị, nwa gị na-adị ndụ. Nwoke a wee kwenyere okwu a, ka otu isi anata ihe ịrịba ama. Nwoke a kwenyere okwu a, ka otu isi enweta nzọpụta. Nzọpụta a na-abịa mgbe ị kwere n'okwu nke onye nwanyị, ka ha rabụ onye ọbụla ka ị ga-akpọku aha onye nwanyị, a ga-azọpụta ya. Ana m akpọ aha onye nwanyị, ị ga-akpọ aha onye nwanyị, ga-asị pụ ịzọpụta onwe gị. Ihe niile gbalịrị, achọrọ m ibi ndụ ọhụụ, achọrọ m inwego onwe m, achọọla m okpukpere, anwalele m ihe niile, ihe ndị apụghị gbanwe m, mana m anụ na ị ga-akpọku aha ya Jizọs, n'ihi na ọ ga-azọpụta ndị nke ya pụọ na mmehie ha. Ka wee okwu ahụ, ikwenyere okwu ahụ, nzọpụta abịa. Ga-ele anya n'ebe nwoke a nọ. Tutu nwa m nwoke na-anwụ, Jizọs wee kwuo okwu a sị, laa, nwa gị nwoke agaghị anwụ, nwa gị ga-adị ndụ. Ọdụ onye n'ebe ahụ nwere ike izipụrụ gị okwu nke Jizọs. Ị ga-anwụ ugbu a, ị ga-adị ndụ. Nwere ike ịgwa gị ihe Jizọs Kraịst na-akwa gị. Ọrịa aga n'ihu, a ga-agwọ gị ọrịa. Nwoke a wee kwenyere okwu a, na Jizọs ekwuola okwu a nye ya. Okwukwe nke anyị nwere n'ime Chineke na-akpọ anyị ịba n'ozuzu oke nke Chineke. Ọ bụ ihe atọ nke ukwuu anyị pụrụ ịmụta dịka anyị na-ebi ndụ n'ime okwukwe. Nke mbụ,
Kraịst n'okwu Kraịst n'ike Kraịst achọghị ka anyị bịa ruo ya nso ma ọ bụ ya nwe imetụ anyị aka, ma mba, okwu ya dị ka otu ọ dị. Dịka ị na-ege anyị ntị ma ọ na-ahụ ihe anyị na-eme, ị nwere ike ị na-eche na-asị, ọ ga-amasị m ka m metụ ya aka. Mba, okwu Chineke n'ebe ọbụla, Kraịst n'onwe ya n'ebe ọbụla. Jọn isi 20 na amaokwu nke 29 ọ sị ngozi na-adịrị ndị na-ahụghị ya ma ha ekwere. Nke abụọ nke anyị na-amụta bụ okwu Chineke. Okwukwe bụ igodo nke anyị ji aba na nnapụta anyị. Okwukwe na-ahụ, ọ na-ejidesi ike. Kwere, a ga-emere gị ya. Nke atọ ị ga-amụta bụ ihe anyị tosiri ike na ihe ga-enyere anyị aka bụ ịmụgharị ọzọ. Ịmụgharị ọzọ a na-agba ewezuga okwukwe nke anyị nwere, okwukwe nke a Chineke na-ekwu. Ihe a chọsiri ike bụ okwu nke ike. Dịka anyị na-aga n'iru na-ege Pastọ Kumuyi, achọrọ m ka ijidezie Chineke aka ike, achọrọ m ka ijidezie okwu Chineke ike, achọrọ ka ijidezie okwukwe ike. Kwenyere ya, ị ga-abụ onye a ga-agwọ ọrịa. Ọ dị mgbe o were okwu a nyefee onye ọzọ, okwu a nke a gwara ya, o kwenyere okwu a wee gwu ya wee gaa n'ụzọ ya. Ọ dị mgbe ọ bịara bịa rụọ ụka ya na onye nwe anyị na ijighị nke akpọrọ ihe, nwa a na-achọ ịnwụ anwụ. Onye nwe anyị na-aghọta, anyị si m ebe a dị anya wee bịa ebe a, nyere m aka, biko hapụ ihe niile ị na-eme ka m wee hụ ihe ịrịba ama na ihe ngosi a. Onye nwe anyị sịrị, lawa, ihe niile adịwo mma. Na ndụ gị ihe niile adịla mma, n'obi gị ihe niile adịla mma. Nwoke a wee kwenyere ya wee lawa n'ụlọ ya na amaokwu nke 51. Dịka ọ na-alaruo, ndị ọrụ ya zutere ya sị ya na nwa ya dị ndụ, na nwa ya dị ndụ. Gịnị ka Jizọs Kraịst kwuru na mbụ? Nwa gị na-adị ndụ. Gịnị ka ndị ọrụ ya na-ekwupụta? Nwa gị na-adị ndụ. Okwu nke Kraịst ga-emezu na ndụ gị. Ihe o kwuru, ọ dịrịla gị na mma, ị ga-ekwenyekwara na ọ dịrịla gị na mma. Mgbe ọ sị na agwọwo gị, ị ga-asịkwa onwe gị na agwọwo gị. Mgbe ọ sịrị na ị ga-ahụ ihe ngosi na ihe ịrịba ama, ị ga-ahụ ihe ngosi na ihe ịrịba ama. Nnwere onwe, ị ga-enwe nnwere onwe na ndụ gị taa. Ha wee kwupụta na oru gị na-adị ndụ. Lee na amaokwu 52. Ya mere ọ jụrụ ha oge awa nke arụ ya malitere ịdị ya mma. Mgbe arụ nwa ya malitere na ntakịrị wee malite ịdị ya mma, lee ihe ha zaghachiri ya. Ya mere ha sịrị ya, ụnyaahụ n'oge awa nke 7 ka arụ ọkụ a rapụrụ ya. N'otu ntabi anya ahụ, arụ ọkụ a wee rapụ ya. N'otu ntabi anya, onye mkpọnwụ a wee pụọ. N'otu ntabi anya, ikpu isi ga-ahapụ gị. N'otu ntabi anya, ihe mgbu gị niile ga-ahapụ gị. N'otu ntabi anya, n'abalị a, ọrịa kansa gị ga-ala. N'otu ntabi anya, n'abalị a, ọrịa ụkwara nta ga-agbafu. Nwoke a na-achọ ọgwụgwọ na ntakịrị. Olee mgbe a ga-emezu ihe ndị a? Asị ya na ihe ndị a na-emezu, na-emezigharị ya n'otu ntabi anya. N'oge awa nke 7, ahụ ọkụ a wee hapụ ya. Ihe ọbụla jigidere gị, ọrịa, ahụ mkpọnwụ, ihe otiti, ihe a na-apụghị ime na ndụ gị, ihe ọbụla na-ejigide gị, ike nke ọchịchịrị nke ekwensu, ike nke ekwensu, n'abalị a ga-ewezuga ya. Enyi m, anyị na-ahụ site na nkụzi a nwapụta nke ike Chineke n'okwu Chineke na ndụ nwatakịrị a, onye nna ya nwere mmetụta maka ọnọdụ ya, maka
ọrịa na nsogbu nke o nwere. Biko ana m agwa gị n'ụbọchị taa nye bụ nwa ya na nzọpụta gị na nkwụ ọsọ gị n'ebe a. Biko mepee obi gị dịka pastọ Kumuyi na-eduba anyị iwere ndụ anyị nyefee n'aka Chineke dịka ọ na-agwa anyị okwu ndụ wee nye anyị. Ebe ọbụla ị nọ, welie aka gị elu. Onye nwe anyị gọzie gị. Ị na-ege ntị site n'igwe eji na-anata ozi na igwe onyonyo. Ebe ọbụla ị nọ, mgbapụta, nnwere onwe pụọ na mmehie site n'ike nke onye nwe anyị na-abịakwasị gị ugbu a. Ebe ọbụla ị nọ, welie aka gị elu. Ọrụ na ị na-eweli aka gị elu, guzo n'ụkwụ gị. Ị na-eweli aka gị elu ugbu a si mgbapụta ahụ nke gị. Ekele dịrị Chineke maka gị. Eluigwe na-ahụ gị n'ebe ọbụla ị nọ ugbu a. Jizọs na-achịrị gị ọchị ugbu a na-asị gị na ọ gwụsịwo. Ihe ọbụla wụ ọmụmụ ikpe ọbụla na ndụ gị, ihe ọbụla wụ mmehie na ndụ gị, welie aka gị elu, guzoro n'ụkwụ gị. Sonye nwaanyị, achọrọ m mgbapụta. Sonye nwaanyị, achọrọ m nzọpụta. Achọrọ m mgbaghara gị ugbu a. Ọ na-agbaghara gị ugbu a. Ana m anabata ya ugbu a. Achọrọ m ka ọbara Jizọs ka ọ sachapụ m, ka o mee ka m dị ọcha, ka ọmụmụ ikpe a bụrụ nke ewezugara. Dịka ị na-eguzo n'ụkwụ gị, gwa onye nwaanyị si a na-abịawo m. Si onye nwaanyị, abịawo m. Ana m anata ya ugbu a. Mgbapụta nke ị natara, mgbapụta nke ị rọpụtara, mgbapụta nke ị kwere na nkwa, mgbapụta nke dị oke ọnụ ahịa, ana m anata ya ugbu a. Dịka ị na-eguzo ọtọ, ana m ekpere gị ekpere. Welie aka ahụ elu n'ebe ọla ị nọ. Nna anyị, n'aha Jizọs, leenụ Chineke na-ahụ ndị ya n'anya. Chineke hụrụ ndị ya n'anya. Isi na anyị lekwasị gị anya. Unu sọtụ ụwa niile na a ga-azọpụta anyị, na a ga-agbaghara anyị. Ana m ekpe maka nwanne ọwụla, nwanna nwaanyị ọwụla, nwa agbọghọbịa ọwụla na ndị mere agadi. Ana m ekpe maka mmadụ niile dịka nkwa gị si dị. Nye ha mgbapụta maka mkpụrụ obi ha ugbu a n'aha Jizọs. Gbaghara mmehie ha niile. Wezuga amamikpe niile. Wezuga amamikpe. Nye ha nzọpụta. Ka ọṅụ nke nzọpụta dịrị na ndụ ha ugbu a. Ana m ekpe n'udo nke na-eso nzọpụta ga-ewere ọnọdụ n'obi ha. Owuwe anya nke nzọpụta ga-adị na ndụ ha ugbu a, na-enweghị ịkpa oke. Iso onye ọla na-abịakwute gị, ị ga-esi n'ụzọ ọla, ị ga-esi n'akụkụ ọla chụpụ ya n'ezi. Ị ga-anabata onye ọla na-abịa. Onye ọbụla nke na-akpọku aha onye nwe anyị Jizọs, a ga-azọpụta ya. Ekele dịrị gị maka nzọpụta ha. Ekele dịrị gị onye nwe anyị maka mgbapụta ha. Mee ka o guzosi ike n'obi niile ugbu a. N'aha Jizọs Kraịst ka anyị kpere. Mgbe ị nụrụ ememe ikpeazụ, nwapụta onwe gị. Ihe ịrịba ama nọ n'ebe ahụ. Nna anyị, n'aha Jizọs, anyị na-agọzi aha gị n'abalị a. Ị bụ Chineke na-ahụ n'anya. Chineke na-apụghị ịgbanwe. Chineke na-apụghị ịgbanwe. Chineke na-enweghị ngwụsị. Ọ sị lekwasị m anya. Unu nsọtụ niile nke ụwa, ka e wee gwuo unu, ka e wee zọpụta unu, napụta unu n'abalị a. Wa abalị nye mmadụ niile. Ya mere onye nwaanyị, ana m ekpe nrịanrị ọbụla na-agbanyeghị aha ya, si n'arụ ha pụta n'aha Jizọs. Ebe a, na redio, na igwe onyonyo, na ndị niile nọ n'igwe ozi, n'ebe ọla, n'obodo niile, gbaa gburugburu, na nzukọ niile, metụ ha aka, gwọọ, napụta, nye mmadụ niile n'aha Jizọs. Anya kpuru ìsì mepee. Ntị chiri echi mepee. Ire gbu ogbu mepee. Ọkpụ gbajiri ka emezie gị. Arụ nkwarụ ka agwọ gị. Ndị niile dara ngwụrọ n'akụkụ ọla ma arụ ha furu efu, weghachi ịdị mma gị ọzọ n'aha Jizọs.
ihe ọbụla mmekpa ọnụ nke ajọ mmụọ ma ajọ mmụọ na-emesi gị ike, ana m enye ajọ mmụọ iwu si narị ya pụta n'aha Jizọs. Ịbụ onye ara pụta. Ihe ọbụla ahụ mmadụ enweta onwe ya ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa na-apụghị ịgwọ agwọ ka a gwọọ gị ugbu a. Ma ndị okenye ma ụmụ okorobịa ma ụmụntakịrị ma ndị ntorobịa ma ndị nne na nna ma ndị nna nata ihe ịrịba ama gị ugbu a. Onye nwe anyị, ka e nwee ime ka okwu a guzosi ike, ka o guzosi ike, maka ọgwụgwọ nsọ ka o guzosi ike, maka nnapụta ka o guzosi ike na ndụ niile ndị nọ n'ebe a na ndị nọ ebe niile anyị nọ n'aha Jizọs. Emezuwe ya, emezuwe ya, emewo ka o guzosi ike, emezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Ọ bụrụ na ị were ndụ gị nye Kraịst ugbu a, biko ya bụrụ na ị chọrọ isoro anyị ijiri enyere gị aka, biko sonyere anyị na www.dclm.org/connect. anyị chọrọ inyere gị aka. Ọzọkwa, ị pụrụ irute anyị site na ebe ihe izi ozi ọha dịka a na-egosi gị ugbu a, ka ị nwee ike nabata ozi ndị a ga-ezi gị. Ọ bụrụkwa gị na ndị enyi gị sokọ ọnụ ikesara ha ihe onyonyo a, isi otu a na-agbasara Chineke ozi ọma. Anyị ga-awụsa ọwa ugbu a, ma iji m aka n'igbula onye a gọziri. Biko sonyekwara anyị na ihe omume ọzọ nke Kumuyi nke anyị na-eweta kwa ụbọchị. Ị pụkwara isoro anyị n'ọgbakọ crusade nke na-abịa n'ọnwa na-abịa abịa. Iji ga-esonyere anyị, udo Chineke ga-agọzi gị. Kpọrọ ndị enyi gị bịa, imeela.